Ụmụnne m ndị Igbo ekene m unu. Asị m nke onye chiri na zere. Anyị ga-eneba anya etu ndị Igbo si were eni ozu na ka ha si akwa ozu, ka o si wee dị n'ọdịnala na omenala ka esi wee mara ndị Igbo. Mata burugbuo, ọ bụrụ na onye nke gị alapụ n'elu ụwa, o nwere ka ndị gboo si wee dobe esi were eni ozu. Ọ bụrụ ka anyị si eni ozu n'oge nke anyị ka ndị gboo si wee dobe ya bụ ive. Ọ bụrụ na mmadụ anwụọ, a na-ebu ụzọ mee gịnị? Dokwa onye ahụ. Tupu eni onye ahụ, a na-aga agba afa ka a mata na ihe gburu onye ahụ ọ bụ ọnwụ chie, ka ọ bụ ihe mmadụ mere, ka ọ bụ ihe o ji aka ya metara onwe ya. Ndị gboo anaghị edonye mmadụ na mmụọ nke unu na-akpọ ebe nchekwa ozu. O nwere ka ndị gboo si were eme gịnị? Preserve ozu onye nke ha tupu enie ya. Nke ịbụa, na ọ bụrụ na mmadụ anwụọ, na-anya ahụ ya na dị ọkụ, a na-ahapụ ya. Ọ na-adị ihe dịka mkpụrụ ụbọchị one ma one. Maka ndị gboo kwenyere na o nwere ka mmadụ ga-esi wee pụọ na mmadụ, ọ nọ ya agbata mmadụ na agbata mmụọ, na emesịa na o nwere ike ịraghachi. Tupu eni ozu, a na-emegasị ọtụtụ ihe in the culture and tradition. N'aka nke ịbụa, ka esi akwa mmadụ tata n'ala Igbo abụrụ ka esi wee akwa mmadụ n'oge gboo. Ị ga-asị maọbụ ị ga-eso nkwenye na ịkwa mmadụ n'oge nke anyị bụzi imezi occasion, bịa rie, bịa mechie aka. Iji wee kọwa okwu a nke ọma, ọ bụrụ na nwaada nwa, mata amata na ozu nwaada siri ike n'ala Igbo, nwaada gara ije di na mba nwa, tupu enie nwaada, ndị be nna ya na-ama. Ị gaghị enyi nwaada n'obodo onye ọzọ maọbụ n'obodo ya without akọwatara ndị be nna ya. Inwe anwa mee ya n'ike, ya bụ ozu ga-awa n'ava. Ndị be nna ya ga-ama na nwa ha nwanyị agarago n'ụwa afụdebe. Ọ bụ ndị be nna ya ga-abịa fụ nwa ha nwanyị tupu enie ya. Mana gịnị? Eshifgo ya in the modern way, na ọ bụrụ na nwaada nwa, tupu enie ya, a ga-eje gbado ọkpa na be nna ya tupu ebunebe ya. Mana ka ndị gboo si wee dowe ya n'oge gboo bụ na nwaada ọbụla gara ije di, bicha na ngwurube di ya nwa, anaghị eni ozu nwaada ahụ na ngwurube di ya, a na-eni ya be nna ya. Ịkwa nwaada nwere ọtụtụ ihe ọ na-eri. Ọtụtụ egwu a na-agụ ebe mmadụ nwụrụ na ebe a na-eme ive abụrụ ofu. Maka ya bụ ihe na-agbata aka dịka ihe nke mmụọ. Na nchịkọta, nwere amarụ na onye ọbụla ji evi maọbụ ọ bụrụ evi wee bịa mgbaru, na ị ga-enye ya ewu. Onye ọbụla ji ewu wee bịa, ị ga-enye ya ọkụkọ na mba ji. Onye ọbụla ji ọkụkọ wee bịa, ị ga-enye ya mba ji. Ụdị a ka ndị gboo dobere esi akwa mmadụ n'ala Igbo. Ọ bụrụ na
nwoke buru nwunye ya ụzọ wee nwụ mara ama na ọ bụ akwa ojii ka a na-eyiri onye ahụ, ọ bụghị akwa ọcha. Mana ka o si wee gbatakwu tata unu n'anya, unu afụ na ọ bụzi ihe a na-eme n'ọdịnala na omenala Igbo ka unu na-afụ na ọ bụrụ na di nwoke anwụọ mara ama na nwaanyị ga-akpụchapụrụ di isi. Ụdị ahụ ka ọ dịkwa na nwoke iji wee gosi ezi ịfụnanya na mmekọrịta na nwunye ya nwere oge ọ dị n'ụwa. Ụmụ na-akpụkwara nne ha maọbụ nna ha isi iji wee gosi na ọ bụ ezi nnabata ka nne na nna anyị si wee nwụọ anyị wee too wee bụrụ ihe anyị bụ tata. Mana nwanne m nwoke amara ka ndị be unu si were eme emume ini ozu na ịkwa ozu. Ọ ga-amasị m ka ị tinyere nye n'ozi edemede. Ndewo na ị ga-atụsara m ozi a. Aka m bụ nwanne gị bụ Maazi-UC. Ụmụnne m ndị Igbo, ga-emesịa.